ajụghị maka emere na ebutezi penti nwa abịaghị m ebe a njeche ụnụ ka m bute penti a ga-eji rụọ ya and even ka rom si ya wetara m kii afụbekwa m ya otoge ndị na-eche ụnụ ebe a nwa onye nke wụdị ihe bụ ihe nke nwa continue Nwefe ga-emelụ gị? Alakakwa etu a edo. Ana ọ dị ka ngwo mgbasa m fụrụ gị na ọ dị ka ịdị okirikiri ebe a. Dị m okirikiri ebe a. Nwefe ga-emelụ gị? Ofu n'ụlọ m ndị m na-arụ. Continue. Ka bute m penti. Ihe a bụ ofu n'ime ụlọ ndị nwere nwe. Ofu n'ime ụlọ ndị m na-arụ. Ndị afọ n'ime ndị m nwere nwe. Ọ bụ na ofu n'ime ụlọ ndị nwere nwe. Ọ dịkwa mma ahụ. Ma alaghịkwa ka m nweta nọmba. Agapenta. Kai, mgbe ahụ ị na-akpọ m, ọ nọ m akwamozu ụmụ nwaanyị onye obodo anyị afọ sagbu. So nyanwa ka a ji ịkwa ago. So ebe a ka anyị nọ na-akwa eji ekwe anya. Yọtagozi na landlord si ka ntinye gị iki. Landlord si ngwa gị ọ bụrụ na ịma mpenti chu na tata na echi. Ya chikwala ka ya nwe na ana. Ma ọ bụrụ na ị ga-epenti chi ya tata na echi. Ngwa gị chiri ya na asụ that ipenti chata ipenti kwa echi. Ngwa na ya ka nje okwe ebe anyị na-akwa ozu penta lotekwa ihe si na ị ga-egotelu m ọga penta Chilukwanụ ọga echem na isi ya bụ one of your houses gezi nke onye ahụ na-akpọ gị ọga penta ikwu okwu Sugar, you are so far. I should have known that you are just a low-life idiot and I just wasted my time. You know what? I was actually heading somewhere. Excuse me.